ndeewono. Akwa niile ndị a bụ ihe nwoke be anyị na market na-eni rọlụnụ nke bụ uche unu kwụọ ụgwọ ya, ọ ya anatala unu. Ndeewono. Unu n'anya unu fụkafa na-ayọrị nkwa. Ihe a niile bụ ezigbote uwe London, ya bụ hankari. Ọ bụ nwoke be anyị. Ihe ndị a niile unu na-afụ kpọtụrụ mbọchị Satọde gara aga. Ya bụ ụmụnne, ọ ka dịkwa ọ dị ọ gabekwa emeghị Satọde mana ọ dị onye chọrọ ya gbatụrụ anyị na comment section. Ị chọrọ uwe ndị a kpọtụrụ anyị. Ị na-anya ifu ndị yie ka fa na-ayọrị nkwa, fa na-enwekwa obi aṅụrị. Unu aghọtago? So ọ bụ fashion show. Ọ na-ele uwe mana UK, mana be anyị, mana Lagos, mana ala Igbo. Ngwanụ ka anyị bidonu na-ayọrị nkwa. Daalụ ndị be anyị. Unu mekwe ka anyị mata n'ime comment section ma unu chọrọ ya bụ uwe. Unu n'anya, unu jiri aka unu na-arọlụnụ nke unu chọrọ. Na-arọlụnụ ya. Ndeewono. Iji abụlụ kụtịkọlị unu n'anya unu fụ na ọ bụ catfish. Unu n'anya unu fụ na ọ bụ catwalk. Ngwanụ osu ụmụnne, ngwanụ kilibenu. Ọkwa ihe a fashion show ka a ga ihe. Ọkwa £50 ka akwụkwa wee baa ije. Ọ bụrụ obere ihe o. Ije abụlụ unu afụgo ndị bịa na-enenekwa. Ọ dị mma rinne. Ị ga ebe ahụ ị ga-amakwa na uwe dịkwasị. Ịma na anyị na-ejikwa ụmụ abada promote zikwa onwe anyị kịta. Akwa ndị be anyị ọ bụ ya ka a na-akwazi wee na-emekwa fashion. O nwere ihe ejiri akwa ndị be anyị akwa. So ụdị fashion ọbụla ị chọrọ ị ga-ejikwa akwa ndị be anyị kwa anya. Akwago nke already wee kwakwa nke London wear. So kedu nke ị chọrọ ya? Ngwanụ mee ka anyị mara. Ndeewo. Ka emesịa nye na anyị akara ịfụnanya ma kesaa.